Deputy Governor Anambra State bụ Dr. Onyekachukwu Ibezim akpọgo gụnyere ndị ntorobịa ka agbachara ọgba aghara kwado ọchịchị Prọfesọ Chukwuma Soludo bụ onye nwere ezi ebumnobi maka ndị Anambra niile. Deputy Governor anyị kpọrọ okwu anụnwa n'Ọnịcha oge ọ na-agwa ndị ntorobịa anyị okwu na mpaghara ahụ. Emmanuel Okonkwo wetara anyị akụkọ a. Dọkịta Ibezim onye kwupụtara na gọọmenti n'ugbu a nke ọkammụta Chukwuma Soludo bụ nnọọ nke na-agbasi mbọ ike ịhụ na ndị ntorobịa litere elele dị iche iche n'ọchịchị ya, chetara ndị ntorobịa nọ na steeti a mkpa ọ dị ha iwezuga onwe ha n'ihe ọbụla ga-egbochi ya bụ atụmatụ ọchịchị Gọvanọ Soludo wee nye ha. Ya bụ osote aka na-achị steeti a bụ Dọkịta Ibezim kpọkụziri ndị ntorobịa ka ha bụ ndị ga-ejikọ aka ọnụ ha na ọkammụta Chukwuma Soludo na ndị otu ya iji wee dozie Anambra maka ọdịmma onye ọbụla kama ịdị na-emebi ihe gọọmenti na gburugburu ebe obibi ha dị iche iche. Oge ọ na-agwa ha ka ha bụ ndị ga-ejedeba aha ha na ya bụ ihe nkụzi ọrụ aka dị iche iche gọọmenti steeti a na-akụziri ndị ntorobịa. Osote aka na-achị steeti a bụ Ibezim kwupụtara na gọọmenti ọkammụta Soludo ga-amalite ịgbazinye ndị ntorobịa mụrụ ọrụ aka dị iche iche ego ha ga-eji wee nyere onwe ha aka ma kwalite azụmahịa ha dị iche iche. N'okwu ya na ya bụ ihe mmemme, onye isi ndị ntorobịa na Ọnịcha bụ Maazị Ogbo Ọgazi kenere nnọọ osote aka na-achị steeti a maka ya bụ njem nlete ma too ọchịchị ọkammụta Chukwuma Soludo maka mbọ niile ọ na-agba iji wee dozie steeti a, ebe ọ kweziri nkwa na ndị ntorobịa nọ n'Ọnịcha ga-aga n'iru n'ịkwado ọchịchị Gọvanọ Soludo oge ọbụla iji wee nye aka hụ na e nwere mmepe tọrọ atọ na gburugburu Ọnịcha nakwazi gburugburu Anambra n'uju. Site n'Ọnịcha, abụ m Emmanuel Okonkwo.